Ndị be anyị agbachaa n'ụka na St. Mary's Magdalene Anglican Parish Ugwuta ka anyị kara ụka tata. Afọ ụka ka akara ụka anyị kara bụ nke ndị oyibo akpọ outing service. Outing service onye outing service Didiani Chief Sir Christopher Ijeoma Chife Nwapa o naanị jere outing service ya ụzọ naanị nọ bụ n'obi a na plantation n'erime agwụ ndị be anyị ọzọ anyị nọ ifena ndị mmadụ bịachara anyị ndị echi ụka gbashaa bịajia ka o na ụmụ ahịa nọrịa tupu onye ọbụla jiri mekwa nke dị na ya tata ndị be anyị karịrị akpata ịmụnụ. Ndị be anyị ife na-abụ obi didi anyị kpọmkwem na palọ aka anyị nọ o kwere mkpe ma mara na adịghị ụzọ na nọkarị ndị be anyị ịfụnanya n'oke I'm the member of this cabinet. ife na-abụ palọ obi adị n'ime ụlọ ife na-abụ palọ ahịa abaya nsogbu adịghị akpọpụ a ka abaya kwa ata biko ka na ọ dị ịgba dị iwu mma ga aka ndị be anyị biko niile nwoke ịbụ onye abatụ ihe representị ndị abatụ nọ n'ụsara biko ihe agwa anyị afaghị kọwakwana anyị ndụ papa anyị buru afọ mbụ nọrọ bụ ike ịrọ and ife eji mara m n'abatụ bụ Damanzu Udebube onye oke bụ Ogbuagu Chife Nwapa aji erimagwọ ọbara abatụ ka anyị nụrụ na o jechara ụka nọta ya ahụ ya ntịntị brief ines ọ bụrụ ife eji akpọ dọkịta ya eme mmadụ chukwu were ife a is a very big loss to Abatu village maka na onye yi na ya anọ ọ bụ na iwe wee naanị ife echi ya n'ọnụ ya pụta you must laugh. anyị meme meeting na palace ya ekwume na ohere okwu dị mkpa ya ekwume onye ọbụla na-aba ọchịchị okwu ndị nọ na-ewu iwe na ndị na-aba mbọ onye ọbụla mụma ife ọ na-akpọ mbụ last couple nchi ya Ogbuagu bekee so onye dị onye Abatụ ma ndị aka anụ Abatụ ya shi na omisi dị aji erimagwọ tupu ya ka niile ibi na anya shi na ka oye bi na anya shi na ya arụ agwa ya ayara agwa agba mkpọ na by tomorrow ndị mgbaru bịa
ọ bụ na-emesu ya n'ozu ndị na-apụta apụ asịrasị na ịbụ nwaanyị ịbụ ada egwu na aṅụrị outside agbatu ịdị ntaịtụl ịkpọta akwa ụzọ na maka na oke ya batu n'ihu so nge na-akaghị emegide ife anya ndị mgbaru mecha abịa kwụ ozu uchichi ọkọchị ozu uchi ndị Ogbuagu bịa manke ndị damanze manke you rush from here now to Thursday Udomaya the legend from Ogoro Udoma ran for 8 months or 6 months onye ọzọ erukwara n'Ogoro ife ma ekele Chukwu bụ na Chukwu ya nye m ibe ndụ aji anyị na maka na onye pụta ụwa ndụ ọma mara mma obodo naanị ya bụ prominent man last year or any this year mana naanị iberi ya agọchi na onye pụta ụwa ya kwụ m aka ya ụtọ nwoke na like I said no mmadụ ka ọ bụ a na-ebịa palasị a na-enyecha meeting ọ bụ na iwe wee ya nwụrụ anwụ ya na m thank you no naka my brother like Iron Damanse Debubi last go then did oge oriri nsere ọba kedu bụ oge ọ bụrụ aji ndị be anyị agenda bata joguta ndị be anyị biko gwa dị anyị afọ mbụ Chimize adịna nga anyị na didi anyị shigbasa ọ machara tupu ụmụ ana efuru bụ my schoolmate na efuru mụ na ana bụ nọ na Jos anyị nọrọ nọ nke ọma ife na eme ome ka mmadụ anyị chapụ ka ọshibiko shibịarite mụ nọ ka adị onye nke ọzọ bụkwa Njideka bụ my own wife in the sense my cousin Uchenna Ibu aka nọ ya so and anyị niile nọ nke ọma elechakwa bụ shibịa so ọ ugwu ka m bịara ka m kwere n'iwu because this man naanị anwụrụ anwụ everybody Maya is a very happy jolly man, a man that loves so much, a man that cares, a happy man that likes to help people. He's a man that everybody loves here, only the enemy. And see how the whole burial went. This is about the best burial of late. Typical to their name. Everybody buried here. Ogbuagu. Any gift Ogbuagu. This is the first time every single person that came here received more than one souvenir. More than one. You quote me. Inni bu erima wawu. Mmanya bu erima wawu. Your souvenir bu agwawu. So that's the kind of the name. Onye did not make any mistake at all. Everything went very well. Even up to this very moment, you can see it's still going on. So we thank God for his life. He was a great man. Uguta lose somebody here. And our prayer board, Kachukuna Namata Urubiaya, Nanezaya, and the Konya Umoya, the fortitude and grace to bear this irreparable loss. And the Nduguta too, because we lost somebody here. Kachukuna Ba Aini Rume, in Jesus' name. Amen. Thank you so much. Thank you for your time. All right. And the bad Kanina and Mokena. Because what they are fine na Ogbuagu your relationship. I'm evangelist. Ijeoma. I'm producer with one radio. Uguta Rantel. I got no mark. I can't come name business. I have a business associates. And over and down, and if
Furugo and are very close. So I'm part of the Nwapas. Now, if I'm I'm always here. So I'm coming good need. Very good name. Life, Life and direct. flesh and blood. Okay, So because if I go there, I go there. you go there, and you go there. So we might have to go so it's my family because if I want to marry women, so I'm part of the family. And Ijeoma, a jolly good fellow, till death. Oh, jolly good fellow. So he lived his life. To live to 91, nobody will believe is an achievement. We are praying to exceed his age too. So he lived his life and to the best he can. So he was a good man and a family man. May his gentle soul rest in perfect peace. Thank you for your time, sir. You're welcome. The man is a jolly good fellow. He's a jolly good fellow. You can see this guy. Huh? That is me. Yeah, I can't call you. Thank you. So give me kitchen, I come here now. Are you serious? The common manager of this family. Huh? Common manager of this family. Now I want Okay. to This is, I know you are Sego Chris Ugutamaka. So I don't know. Tell me your relationship with this family. I'm Ego Christian Doku from Umudi Village. Presently, I'm of One Radio, OneTV. Now, I work here as a manager of Ogbuagu farms. Papa Ogbuagu Damaza, Chief Christopher Ijeoma. I have been employed as his manager after some series of interviews. He's a good man. He's a father to me and to everybody. He gave me the opportunity to employ workers. I selected my team. The farm was, Receptionn and Chife. I started with my team. We were able to create a waterfront around the farm. With the end of my song, we had mountain sprinklers for watering the farm, the crops. Then we started cropping, enjoying this farm, working. And then one thing I learned from him is to be proactive. He's a man of great integrity. So, Ijeoma was so good to me, so good to my workers. He never delayed our pay. When the month is fast and then he will ask me to go to the bank, I will go to the bank, I will draw money and pay my workers. We never lacked nothing in this farm. It was a very rich farm. He advertised me with the aid of his daughter, two daughters, Barrister Efulu Nwapa and Dr. Njide, the two daughters. They were working with me. Everything what they was online. We were doing the farm work as a team and with team spirit. Here I was moving the aid of the sprinklers and my workers. We were able to produce the fingerlings from fingerlings to the table stock. We were supplying fish to Crystal Lake and to other from this farm in Nwapa. At the end of the year, because of the flood, everything was okay. I thank God for you. Thank you.
Neba ni na ye funa elima agwa bụ karị nọ nke anyị. Ị na-anyị funa elima agwa bụ karị nọ. Oriri agwụ dị agwụ hịa. Oge dị agwụ bụ ebere ya oriri dị ya. Elima agwa agwụ. Na nke elima agwa agwụ karị nọ. Ị na-anyị efu na oriri agwụ dị agwụ hịa. Nụrụ nke eri anyị echi Tọzdee ka anyị bidoro orime oriri n'ụzọ na ọgwụ dị agwụ. Ebupụtakwu n'ọzọ. N'ebe a na-ebupụtakwu n'ọzọ. Ma mmanya na ife so. Ọ na-anọ na ọngọ omere. Biko ni. No wonder afọ no bụ ego dị ire. Ego dị ire. Ego dị n'ụzọ na. Ego dị n'ụzọ na agwụ. Ego dị ire bụ afa ndị abatụ. Ego dị ire. Ijụọ na ajụjụ ka ị mara ife ọ bụ. Ego dị ire na ọ pụtara na ego agwụ dị agwụ. And nye wogbuo erime agwụ agwụ. Denga ya. Oriri apụtakwara ọzọ. Oriri apụtara. Aga biko gwa dịrị m egwu ọnụnụ. Dena ndị abatụ nọ n'ụzọ na. Biko nye ni onu ndị abatụ nọ n'ụzọ na. Ị mara na ị bụ onye abatụrụ nye m onu. Ogini na-atụ anyị. Yam yam. Na-atụ anyị. Yam yam. Na-atụ anyị. Yam yam. Yam yam. Abatụ nwere erime agwụ agwụ n'ọbụ ya na-atụ anyị. Yam yam. Ayamma ayammaye yoyo. Ayamma ayammaye yoyo. Ọnụ omere. Erime agwụ agwụ adị erime agwụ agwụ. Ndị be anụ na-anụ na-anọ n'ụgbọ nwaanyị. Ọ bụ dịkwa ọnụ nke ọnụ ụmụ nwaanyị. Ọ rụrụ ọrụ ọma. Ụnụ anụ na-anọ n'ụmụ nwaanyị, ọ bụ dị ọnụ m. Ndị be anyị adịka ọzọ na ka ndị ebe na-agbanwere onye ya gwa anyị ofe ife ma ọ bụ nke ọzọ tupu anyị pịachie nke tata dịka anyị siri ọ ya amasị nke ike na ndị mmadụ echi Tọzdee ka ndị mmadụ bịamara ụzọ n'ala ya yie ka na ife ndị ọzọ and ife niile ị na-anyịfe ụlọ gachara nke ọma ọ ya amasịkwa ka onugbo nri nwanụ n'ọnụ obi ọra biko gwa ndị a na-afa ebikwa ntị Afa m bụ Prọfesọ Njideka Nwapa Ogbuagu. Anọ m na ụmụndanike. Abụ m the third daughter of Chife Nwapa Ajie. Fanny Bịarụzana bụ celebration of life. Anyị emecha na Thursday Ugwutafọ. Fụ na erime agwụ agwụ na ya bụ afa from papa nnukwu m na ezigbo afa o kwere anyị ukwe maka na ife anyị bụ erime agwụ agwụ. And ụlọ makwa na ụzọ mama m si bụ mama m bụ nwa Mbadiwe. So gịnị ka unu mere respect? Ọ Chukwu mere anyị papa anyị nọgide ruo 91. So na Chukwu lọfụrụ anyị so much nga anyị si lọfụ aka anyị adịghị na ife ọjọọ nothing. Anyị a na-egwu dị mmadụ anya. Instead, I live happy when people progress. We are very happy. There is no single jealousy bone in our bodies. I need it from A to Z. So thank you so much. Uguta mbọ na niu. Uguta unu pụtara gosikwa na nebo ndị be Chife Nwapa Jollity. Efuru niile m nọ n'ụzọ nọ. Ihe ekwu n'efu. Ikwukwana ni Adaobi. Ikwukwana Adaobi. Ịdịfụdị Adaobi. Ewu. Adaobi bụ ada eji ada. Onye nke na-abụ ndị Igbo si na ụlụ nwa ọya wee efu echọ narị ị na-aya egwu mụ na bụ Njideka Nkechi Anamana Obiora nọchiziri papa anyị ị na-aya egwu mbọ na nyo ka mbọ na nyo anyị kenekwa ụnụ ndị Houston abị m na Houston anyị kenekwa ụnụ ife ụnụ emesụmasị anyị na-asọ anyị ụsọ gịnị unu yikwara na Facebook ụwa niile n'afọ ụgbọ ọrịa aka jeni unu Anti mama, anti me furu. Na yo mo ya kora ni o. Oh ya shi de wore. Aba m n'ụzọ nọ ọga m shimbara abịa na nje furu shim no. Nhapụ Chife niile. Na Thursday.
After me from Thursday. But after coming on Wednesday. When you're in Kera, they say I'm putting getting your money on the corner. I bet you know, only a 2 years of and the money, Ona from Abra Yedima, what would it has an alpha? And Alpha no, a player out. Since Wednesday, there was an out. I don't know, really can. I was sorry, that's an every without your reading every kilometer. My canal, or did you any chap anymore? What funny thing? I'm at the old chair with the way of them. I'm at the first history. I'm over right. I'm at the more, but then came hot wire because I'm going to come in there. If I'm not sure about the location of my mother, was she have a mother and I don't talk of Abraham. Where is she? If I didn't have mother. No man, I like me. I talk and do a friend. I see. What's on there? I talk to them. Then I'm a man, Papa. And Jay. Let's go. Then I got Open Kamakana here, Bongam, but he will. That's so. If I went out, then I went out. Mama and Papa. Better you go take a man to open. I start for a well and don't have any problem. Apambo Uzoma, Nano Pacha, idea where you did. How about it? If I have a Arani, or the Magua. Because eventually I did not do that now. All men are in coma. Oh, God, okay. I didn't know any respect and why I was okay. I can't say, no, no, I can't aya, wood in aya. Whenever I'm not messing, I don't block. Rob on the dark. People know when you're okay, I can't back and can now, Obia. If we were master, no, no, master, no, my bad was enough. Very awo. Mas prende madam ugute na bere wona koko na we ka na kikare ogutani ni adi wo ka yake kwane eje aha aya ka nse mbona ni we na nkoma Kare ku mi fe na adapota I don't know carry magwa. Yeah, take away from it. Bia nani ndidi ife dị n'ọzọ na-abụ eri m agwa agwa mmadụ etinyekwa na agba mmemme ife dị adị ife mere gịnị eri m agwa agwa ka ọ nọbịara nke a
Achọrọ m ileta ụmụ. A ga nje back ya n'ihu. Ọ ya bụ ọsọ ya. Ibe na nke ma agwa gị mere ife. Onye bụla nke ma agwa gị mere ife. Ọga m n'ibe m. Ebe m n'ibe m na anọ m n'ibe m. Stand up and go. Ngụ na ọ dapụrụ m n'ọnụ nwere ike mmụọ ịkpalite ma kochi na-adị gwa dị anyị afọ afọ m efuru m C5 Nwapa. Anọ m na UK, abụ m solicitor there. Abụ m the second daughter of Ajie C5 Nwapa. Yes. Kọwatụ dị na anyị nga ntịntị nga eji mara papa anyị na ebiri ndụ o buru. First of all, I encourage you for the life he lived, for giving him such a long life. Papa was the happiest man ever. He lived life to the fullest. Papa had no animosity towards anybody. As everybody would testify. But he had a good heart, a golden heart. And Anemo Mwaya will continue that legacy. Yes. We're here to celebrate his life, to bless her with long life, good health. Papa was strong till the end. I could bring a shock to us. So I didn't suddenly, because there was no problem with him. You may be not reaction what you guide you on any I feel and we thought now he went to sleep and no you did that. Not another for the shock of it. But otherwise we're very grateful to God. So we've honored him, we would have put to support us, and we thank Peter for their love, for the support, for the kindness, the prayers, everything. We would thank now they are with us. And making in that battle, making in the be my grandmother, making in the be my great grandmother. They all came out. And making in the tennis club, the immigration club, the worship and held the tennis tournament in his honor, which was fantastic. So I came on behalf of the whole congregation, we can even go on, making it one with the assembly and then I will work together. So we say thank you to everybody. Amen.